Akwa ya na-acha ọcha. Akwa ya na-acha ọcha. His clothes is white in color. Enwere m akwa ọcha. Enwere m akwa ọcha. I have a white clothes. Akpụkpọ ụkwụ m na-acha ndụ ndụ. Akpụkpọ ụkwụ m na-acha ndụ ndụ. My shoe is green in color. Ụgbọala nna m na-acha ndụ ndụ. Ụgbọala nna m na-acha ndụ ndụ. My father's car is green in color. Iko m na-acha anụnụ anụnụ. Iko m na-acha anụnụ anụnụ. My cup is blue in color.